Ekene dere gị nwanne m. Ịghọtago? Amon nọ na watchere program Mazi Dibia na Jovika Melu yesterday night. The problem is that now most of our Christian brothers, they don't listen. And as far as you don't want to listen, they will continue to drag you down to their feet. Unfortunately, yes, in any platform, request ya can bata. If you no, don't bring in Ezugo, don't bring in Ezugo, don't bring in Ezugo. Don't bring in Ezugo. It's not for nothing. The reason Hajiyeku is because I'm an Ife Hammer. And I know even major Pidonia and Ampulam on our Bagare. Esho Kai discourse or issue I Juebia. I discuss where Esho Kai happy if I Juebia, Jetoba logic. I have to logic. A shock I have to logic. Happy if I Jimakabia, Kailo Wolo, I am a Wolo. A bone a drag, my drag young gaba, a bit drag genum, a drag gen gaba. He can go, which you can go back to if I know. This is the tricks. Ona Maho. Oh, well, a conversation. Medicata. Weko Walon. Kiwe Gotana. Before you engage these people, first of all, determine 1, 2, 3 things. Then, Abazengu format, that is the only way. That is the only way. Inuna haneku, shelukonya akuoku, shelukonya akuoku, shelukonya akuoku, iheche kamadu kuoku. It is part of their, they will always want Onyahana support, the voice to be on top of your own voice. That way, Onyaha subdue gold. Onya ya no sio to konya weze omegu oduze ko sa ajujo ke ya da ajue onasa ya ajujo. Yes, and that is why inanya efuna waja na tricks ye na da awuwa no ya allow ki ikwu okwu. No, ask me question, I ask you question. When you ask him question, he will talk. When he asks you question, he will not allow you to talk. He will want you to go straight and answer that question direct. Unya he reduced to go to a certain circle. Oworusie una egwuregwu, oworusie una apia tennis ball. Even in a we feel need ema. Acho ka eme program. Acho ka eme program. Ekwena ka onya reduce into a toy ya no nene. What I saw last night is more like na Pedro Michael TV. I'm a Bogota people. Now live broadcasting now. Like I only shall join this broadcast. Shall look all and put it open. Send their request. I will bring you in. Yes, now. You see, even watch yesterday, una. Mazi Dibia used tricks here. Abracadabra. Echakasianya. And the blow. Too much grammar. Where will you? We subdue Jovika to a side. Jovika kikwa na that side no leba comfortably or do say kayasina Mazi Dibia na lecture ye nyanwa na ajuju na ajuzi Mazi Dibia question based on if on egu I believe na before habia na that program ha me yesterday na ha will topic haji we bia na that program. Now you allowed him ogwa maka the name Jesus, ogwa maka Christianity, ogwa maka medicine, ogba maka nka ona agba yeli imewe yendu ona agba from pillar to post, from pillar to post, from pillar to post. Jovika barely said anything in that program yesterday night. He made it look like he is teaching Jovika and Jovika is listening, asking him questions. I'll give you an instance. Gente, if we have a conversation na bidolu, if we have a conversation na shoko ologo, if you can suwe solo nguna agbagale, he decide the question ka Ishi get back to if I need discuss. We will come back. Mana wona isho aya agbagale ba. They will end up while ezugi hegwe ka mmadu kwu okwu. O ka mma na ha na agwagi ya. Instead of ya hapu ha ka ha take that advantage over you. Take that advantage over them. Ezugo, your voice is too loud. That is because
onye nwelu something do reasonable ọ chọrọ ikwu ọsọkwu voice go na aha n'enu gbamgbam ọ ya da gwa gị fa ọ na-agwa because ọhụ onye kwukarịrị okwu ọnya meriri ọhụ na ikwukọ okwu n'imerika ịghọtago. So si n'ụzọ ọ na-apụta ka nsi n'ụzọ na-apụta ha bubata distraction mara na distraction abatago. They will tell you 500 things. They will not like to confront Ezeaku. I like it. I like Renya. But the rest of you, actually, him with a lesson. Jenu kahana agwogono. Fagana agwogono. Amake mode and the val okoye. Dalono. Ha gana agwogono. Munu ne dribble ne munu ife bulegu. Yes. Actually, me go siono. Let me show you people example of what I'm talking about. Kiwe water. The best way to follow these people. Kiwe water. The first step. Now, before me go say if I'm sure you go say, Owulu na eshe confront ofonye n'ime ndotu Mathias groups and company or even follow because whichever way hanchani no under the same group and the company. You want to go? First of all, malugodu ifonya believe ne. Malu no nya owunde serego no koyana. Yes. Malu no nya owunde serego ni ifo sokoli egu sime no kayana. Onye who of opinion no kayana na Igbo. Ije kago na argue based on if Ojo and a menoka do irrelevant because he wants to use Ifoja and a menoka or drag yageba go na but actually Ifojo he is antichrist, she is antichrist. The only thing he need the benefit of Christianity in Nigeria and the reason why Oka cannot go. But the concept of Omenala Puterie, where etundo kasi a practice Omenala domana Igbo. Na appear one the hammer based on that. Or while na pastor na ebunde mwadu wayo, where na nde mwadi bia na ebunde mwadu wayo. Yes. Or while no for the pastor na kuho before half on the mwadu. Why no for the mwadi bia na nde mwadi bia nine na hana na kuho before half bottom mwadafa. O point yalu ifo jo to side there. Point hari ifo ja to side any on a negalanya they pretend no have fear. Yes, but at the end of the day your message should be centered on benefit and reasons why Christianity will not live an Igbo. Yes, nka ufonde gwalowo na okayana no matter what, because how the tricks abia. Look at somebody ka Gule Igbo within him ohamaka na pastor who melifa ohamaka ebuka obi ohamaka anybody ko ji we choko kana. In fact obrodo maka ife any of them na eme ki eji we choko kana. It's more like onye achoghe nu wan ejo ya reason oji oche nu wan ogwa na ife oke nwunye okonkwo mele okonkwo ife nwunye okeke mele okeke ife nwunye okafo mele okafo o chefuzie ife nwunye Celeste mele Celeste chefuzi ife nwunye Joseph meru Joseph chefuzi ife nwunye Azuka mere Azuka. Ịghọtago? So ifu na ụfọdụ nda ife ahụ ị na-eje agbaga n'ụlọ ụka miracle fake miracle olive oil na ndị otue mana na ife niile ha bụrụ problem ye. He has already taken his or her stand which is gonna na ụka ya na continuous arguing with him or her based on if or job na-eme n'ụlọ ụka. He will end up reducing you to zero because that is not where he want that argument to be based. Based that argument in where reasons impact of Christianity in an Igbo and why it is impossible for Christianity to live an Igbo. Then, number one. Then, if you see why always Mathias? Why you go on? Enapo Mathias. Can you patali ye ju egaba ije gbabe makife Mathias na-eme adohamma. Emo hono nwe ke chore ekpugari. Kedu fi ye jije gbawe na erizi mpatalo ije akpo Mathias. Ishe no ma. The only problem o nwere one na akpo Mathias ha akpo Ebuka Obi. Ikpo Ebuka Obi or like ya his problem or her problem abro mem colleague.
problem here wuna o chọrọ ka o silence agụ ka a na-anụsa afa Mathias. Otherwise you wee jụọ ya ife ya ada ajụ those people wo kedu ife kpatalụ just like ndị na-eme ha pụta ha sị m page m ọsọ Mathias ka m ji ekwu. The direct answer m menye uwo Mathias page ye ọsọ Christians and the pastors ka o ji wee mepe page ye. So ọ wụrụ na ọdụ comfortable ije na page Mathias everyday je na afọ ebe a na-akpọrị ndị ụka, je na afọ ebe a na-akpọrị ndị pastor, je na afọ ebe a na-akọtọsị church. Kedu ife mere o ji feel na ụmụ ndị dị comfortable ịbịa na page m fụ ebe na counter ife niile a Mathias na-ekwu ọkwanye na mmadụ butere na asara ya efuria follow this way. Then ndị olive oil theory bịa, ndị olive oil theory bịa iwerukwa something do practical ka olive oil na that their omenala iwerukwa ebubata there itinye ha na state of confusion. Ha na-achọ ka ha na-edefend nke ha, ibido defend nke ha end their up na akọtọ nke end their up na akọtọ nke ha. Ọwụrụ one ọwụrụ ndị I am a Christian but ọwụrụ ndị I am a Christian but ndị ahụ ndị na-ada like I am a Christian but Mr. Joseph is my father but Lady Maureen is my mother but ụdị ndị ahụ ka nna like. Maka example mmeji wee kọwara ife mma kọwara ịya agbaghere until you need disappear mee na network wee nyeme na nsogbu isi na that program pụọ. Ife niile ahụ necessary things unu nitere ịmụta. Ọwụrụ ndị nnukwu grammar ndị na-eje ebute theory ha amaghọ, ndị na-eje ebute theory and story ha amaghọ were mgbamgba afa na-akwụ mgbamgba afa Peter the Pontian the Michael nka ndị mgbamgba the etymology ndị ahụ ka na-ederi, ndị ahụ ka na-ede sinsi mana ha ekweghị play into my trap. Ndị ahụ ka na-ede ka m wee mmepe ụzọ lụzunuo grammar niile ahụ ị na-asụ mee ye ọdụ in a simplest form for ndị viewers anyị. Any single line you kwuru I will simplify it first before I will go into answering it. Yes, because some of those things is more like theory of evolution. Enwere about 2, 3 or 4 theory of evolution theory. You got to go. Enwere about 1, 2, 3, 4 or 5 evolution theory. Oje pick one. O will say that one. Sure, onwere ike out of 4. O pick one. You know, based on one. Ngo one accept. Or na based on one or accept. Ko were counter nke ru. Ije ka go na eje gbagaba nke ye. Nwanne wota another fact we appear from ebe ahụ. Gwa na enwe ife ahụ ọma. Take for instance, o nwere oge ọgwa ndị mmadụ na Christianity ka ọgụnụ the synonymous to the name slave. You see, I knew where he picked that particular thing on ekwu. I went there. Mwefu na that is a different account. But na nwere the general acceptable account to the bahụ nke override everything even manga ahụ ọ na-ekwu. I went and picked that one. I used it to counter what he's saying, which is true. Ebe ọ sịrị hụ na amen wo ọ sị na ọgụnụ ka amen wo ogụnụ kedu ife okwuru mgbe mana ọ dị na page ma. I went there. I went deeper. Mfu no jere na that study. Pick here a particular something. In fact, twist here, change the narrative of what was written there or what is written there rather. Put here pota. Man, you want to see you want to fast, do clever. Let this shit out. Don't be intimidated. Don't be intimidated. They follow you line after line. Then on alone illusion, on a illusion and dream island. Put out the practical and reality example of what we are talking about. Use a real situation to be explaining to him that grammar on a solo. Man unayano kerifi yeji nolo onye believe na Bible and they use scriptures in the Bible as a contest to argument. Do you think you can ever convince him or take a preach with Bible no ịnọ na moto a na-preach Bible ịnọ na ebe niile ka nnọkwa na trade fair yesterday a na-ekpekwa ekpere na block ebe nnọ ishe na ọha anụ Bible ahụ ishe na ọngụ ya akụwarị ya Bible ahụ ọfụma o wee nụ ya
Use a real situation. Bring examples. Compare and contrast. Then take it back to the Bible. Papa Felu. Up to Ephesians chapter 1. Ajugongo Selo. Any constitution. Yeah? Any constitution. The book of constitution. Go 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 ye. E got go go ye. Ego shaye. In your layman understanding, you will see what is there as a simple write-up. But it will take a lawyer to come and explain it better for you to understand. It will be based on your understanding of that constitution. Wage in any court of law. It will end up on a detention jail. That is it. And therefore, we can confuse so many of our brothers today. You want to go? If I wouldn't confuse many of our brothers today, Haji claim on a harm you, man, how to na police or how na court if I have bad detention. All because of trying to interpret the constitution the same way as they interpreted the Bible. And that is where I am waiting for here, the light of Africa. Now let me show you a practical example of their tricks. Follow this conversation now. Follow this conversation. If then if you send to hand on a comment section, yao mazidibia blue mbomba grammar. Hayawa to you was slow. Hana kwaka mazidibia power. You are too intelligent. Mazidibia power. You are too intelligent. If you want to show us that you know what you are talking about, can you use Igbo language? Speak Igbo. Speak Igbo. Everybody can speak English in a Yoruba and there, you know. Even the most illiterate trader, English are going to Yoruba. Also, all my for you also broken English. Here, what are the phone? But Okwa say na kama na do more Polish than in English. If you look at especially Ejezebu Batazie psychologically English ya na British encyclopedia ke afia. Because if you a lot of undergraduate encyclopedia dictionary, they will be Oje if ebo ye use to come Oje na British encyclopedia manu word do kwa synonymous to come ebo ye use to go Oje na British encyclopedia show where is do synonymous to go ebo ye use lies Oje na British encyclopedia show what is do synonymous to lies. O putazie owolu grammar owota from British encyclopedia wori na confuse you because no man you don't have the time to go and body if on eku and aheso if you send the oh yes member oh yes ana no do this write down you are write down mas you are intelligent mas you are this mas you are that mas you are this onya aho keta ajoye a simple question when you analyze the dialogue 10 minutes broadcast same as Libya. If you otato yori one, if former the rewu na, if former also come as Libya nya na eku. No man if former as Libya na eku na Christianity ya na Igbo. O man if former as Libya na eku na Jesus Christ the fake. O man if former as Libya na eku na Bible wo kwase. So, o man go na ifa how the end of ebe ni ne grammar ni na ho na so na point. Oya amazi mgbe mu asị dibia gwara ya na okonkwo nna ya ahụ nya amụrụ ya ọma mgbe ekwurie because na ezuru ya n'ime mgbamgba grammar ha ka 1000 liter GP tank ọkwara inwe efe wee na-akpọ n'ime the tank wee wagasịwa wee maarị na eziokwu ka a na-ekwu ka asị ngwa follow this ife a nna gwa follow eketa ka njekọwa alụghụ can you call Wallow? Because only share about this broadcast, because much of Kofodu Munai fear. Kahawe Wolie, where Mulako. Then, if I'm negotiating, you will ask yourself the reason that none of them can ever condemn activities and actions of Mathias, but they will be quick enough to condemn the pastor near to them. No matter what Mathias made on a video made yesterday night. That video
onye ọnwụ na mụ na ya nọ na the same side ghọtara that video mana onye ọnwụ na nọ na opposite direction o nweghị ife gwalụ ihe na that video ka ọ ghọta ya o wolu logic bịa because na that video answer a lot of logic niile ha na-ebu abịa ịghọtago ọ answer a lot of logic niile ha na-ebu abịa. Let me not even waste time. Let me take you people on this groove. Yes. Yes. Now, let me read this comment. Mmada akọwala on here, line by line. Emelumu a post. Ebe nserego. Now, look at what this post is all about. Fonda wash here. Fonda wash here. Can play here. It is just wash here. If I were the set of people, Chineke Nyerumaka we poko. Set of people Chineke Nyerumaka poko. Father can call alone and no need to play. Ekwuru m about set of people Chineke Nyerumaka we poko. Mwekwu na number 1 wo ndị na-asị m platform ma. Also Mathias ka nji wee mepe platform ma wee saa ha eye banye gwa ha na Mathias ụsọsọ ndị ụka Christians and pastors ọ maka ka o ji wee mepe platform ya ijuge ife kpatala o ji wee wụrụ because of only Christians ka ya dey discuss na platform ya ijuge ye now mepe my own ka m wee na-respond to Mathias I wee jụwa m ọ Mathias ka m mepelu platform m ị na-enjoy program Mathias because no na-ekwu ife na like ifuzie mu na waste time because na ma ha ekwu ife ha like ọ na-efu ha na Chineke suppose ịkpọ such person ọkụ ọwụrụ na-ekwu ife niile na ọwụrụ na Chineke a suppose ịkpọ onye ahụ ọkụ gwanụ na Chineke a suppose ịkpọ ya ọkụ. Then according to nwanne anyị Franklin ndị na-asị na-akwụrụ m ụgwọ na-akwụrụ m ụgwọ Elochukwu Ezike Chineke buo gona your Africans ahụ ọnụ Chineke buo gona ya ọnụ Chineke buo gona that your nonsense Africans ị na-ekwu ọnụ Chineke buo ọnụ ebe a ofeke ịghọtago. So ndị na-asị na-akwụrụ m ụgwọ mana onwe onye kwuru ihe dị ụgwọ onwe onye kwuru onye amụma dị nju ụgwọ onwe onye kwuru maasị dibịa na ndị otu ya ụgwọ mana akwụrụ m ụgwọ simply because na ndị ni Okorodo TV na ndị ni na-ekwu ife likely o wee wuru na onwe onye kwụrụ ha ụgwọ mana mụnwa na-ekwu ife like ha o wee wuru na ọkwụrụ m ụgwọ. So can we agree now that na akwụrụ m ụgwọ kwụkwa ndị ni ụgwọ ịghọtago Chijioke Uche Agha telling me how to run my program will make me to block you. Okay, I don't manage us. I am not here to entertain you. I am here to entertain people who are reasoning with me. I'm not here to say anything that will be pleasant to you. Oh, cholo. Okay. Odem mada kita. But kwa mi fe pata na Chineke aya akpọ ya ọkụ. I nwere ike gwa mi fe pata na Chineke aya akpọ ya ọkụ. Ebe ọ na-anọ na program Mathias a na-ekwu na Christians ya anwụ. Oh ya no na program Mathias a na-ekwu na Christians ya anwụ na Christians ya eme nka ọwụ na onwe ife merie sijide ndị Christians niile gbuo ya olu ebe ahụ ya jụ ya ịbịala ebe a ịkọs ndị mmadụ ịbịala ebe a ịkparị ndị mmadụ ka ịbịala ebe a ịkọwara anyị uru omenala ba n'ala Igbo ọ ya jụọ Mathias mana ọ bịa na post na page ihu the moment ikwugharịala ọnụ ọghọwụ n'ọnụ gwa m ife Chineke anyị eji wee kpọọ onye do edu ọkụ. Can you tell me why Chineke anyị eji wee kpọọ onye ọkụ? I raised a couple of issues even ndị na-asị na Ebuka Obi kwụrụ m ụgwọ n'ọnya ka m ji defend Ebuka Obi na mụ boy ya but ọ na-akpagharị na every platform jede defend Mathias. Can you even merie defend from me? You are defending Mathias, I am defending Ebuka Obi. You are praising Ijere, I am praising Akuzayon. If Ijere as your foot soldier, I'm from Akuzayon as my foot soldier. Can you finish between me and you? If you're in my comment section, Kebia exhibit here your work. Mwekwo na Chineke ya ponde do tu ahoko. You want to go? I add obomunde na say
na do aggressive na do mean ni were me fa. No matter how aggressive and mean Mathias and the head na do, they are enjoying it. They are enjoying it. Can happen man see bia no ye ji nwa na ekwu okwu. At least onye nka menye that credit. O ye ji nwa na ekwu okwu, but that is his nature. E wotana mana mmadu na aboa na ado Mathias sometimes na ado more aggressive than ekwensu. O na akpọ m iyi na ewu ishigu na yanwu. Yes, ihe the one na-ekwu hit ya na-esue ụdị mmadụ ahụ ọnọlụ na-asị ride on nwa Chineke gaba n'iru mana ọ bịa na ya open platform ọ fụkwana that similar threat ọ likely ebe onye eni nọ o ji feel na onye eni ji ye intimidate ụnụ ọ bịa ha ebe nọ ọ chọ ka ọ suppress ya nke ka ọ so nọ nke ka nke onye ka o wee wụrụ sọsọ mmanụ ha ya dị enwe that vibe. Ịghọtago? I know people criticize what they admire. That same spirit do n'ime you ọ na-admire ebe ihe dị na Mathias nọ. Nyawo ife ọ na-despise ebe ị nọ. Nyawo ife ọ na-despise ebe ị nọ. Gwa m ife Chineke anyị ji wee kpọọ dị ndị ahụ ọkụ. Now look at ka Elego Foundation ka unu wee ghọta ebe this comment si wee batabazie. Now ka unu wee ghọta enwere etu esi engage these people. A compromise ya on it. He wolugu wo ufi arụrụ ana. Enwa anwa compromise ya on it. He meghe alụ. Mekwe. Na yeba. Mekwe. Ịchọ je ka hapụta ọgụ. Ọbụla Facebook. Ịghọtago? Akwado m akwado before mbataba n'ije. Yes. Nna ebe phone na-emezi eme. Ife ọsọkwara ya na-eme. Iwu na this program ya run. Chọọ ịma ka m close wee mepekwa ya ọzọ. Yes. Achọ ka m wole ife a wee kọwalụ something. Ka I wee ghọta. That is why he made her do pushed by a lot of things ha na-ekwu. Kedu ife mmeji da do push ife na condemn ebe nọ ka ije na somewhere else je na akụ aka. Yeah? If Rokwa Sonese Harrison, are you comparing yourself with Mathias? He heard he is very intelligent guy. You speak what they ask you to speak and collect your money. If we are fake. When it was very clear and he heard Jenna not see Mathias and Oreba, something for school, yeah. So is it clear now when we say that not because of that peanut and Koji Abia apparently the ignorance online? He heard they do very intelligent because they like reform. Yes, my own people not here. You are going even Aristotle. That is it. You have your own champion. My people also have me as their own champion. That is what you people cannot change. Manona you put up. Ndo tu ai Jena na program. Ha hapu ha ngwane na anya. Let me carry on. Onya sere based on ife ahụ mkwuru on asem, are you the only Christian on earth? Is your name Christianity? Have Mathias mentioned your name before? Simple question. Onye anase Mathias o mention go my name before. Shefuo no nwe pastor Polafa Mathias before. Shefuo no Mathias bu ụzọ kpọwa ndị mmadụ afa before. Shefuo na Omenala Igbo Mathias na-ekwu today. Omenala Igbo anyị niile. Yes. Na ife Omenala anyị niile. No onwere onye nwe specially. Go. So question, are you the only Christian? Of course, or also how the only Omenala? Is your name Christianity? Have Mathias mentioned your name before? Simple questions. Ebuko dia kosayo nando to mention about their name. Then Mama we saya. Where's here? Mama we saya. Where's here? All Christians must not come out same time. Has any pastor given you olive oil before to drink and tell you not to go to hospital?
The answer is no. So if you can talk about them when you are not a victim of such, then I can reply Mathias because I am a Christian, whether he calls my name or not. What I even said na owulu na nyanwa nwere ike ịda call ndị pastors out na ha na-enye ndị mmadụ olive oil gba ha eje n'ụlọ ọgwụ. Why na nyanwa na-enyebogho ya olive oil before and na-agwabogho ya eje n'ụlọ ọgwụ mana ihe agbani ndị pastor okwu. Kedu ife kpatalụ na ma ya adreesị Mathias na ọ bụrụ na ọ na-refer to Christians? Yes, na ọ bụrụ na ọ na-refer to Christians because na mụ a Christian too. Enyebogho olive oil mana ị na-condemn ya. Mathias akpọbogho m afa but ọ na-akpọ Christians. So ị nwere concern ebe ni mụnwa nwere concern ebe a. Kedu ife iji wee nwee problem with the way mụnwa si wee interfere? Now na-egekwanụ ntị. Onye ahụ bịakwa wee sị ka ngaba achọrọ m ịda agụ efe agụ. Onye ahụ bịakwa sị, then why not defend what Mathias is saying as a Christian instead of defending as a Ezeaku? Tell him, which is Mathias, to condemn what the pastors are doing and leave Christianity alone. Go. Onya we juom. Onya shelu. Onya we juom. We juom ajojo. We juom ajojo we se. Kela ajojo. Kan wota ajojo ojulum. Unu wefu. O nwere ka esi eso ha. Mana una aya agota. Shelu. Okay. Owesem, answer my questions because the pastors are exhibiting abominations and evil manipulations with the name of Christianity, please. Okay, mba. Onwere ife okwuru. Why na this thing adrozi organized? Achọrọ m ego questions a. Okay. Yes. Ebe ahụ m jụrụ onye ahụ na onwe na pastor nyelie olive oil before. O wee sị m ajụnya na onwe na pastor nyelie olive oil before. O wee sị m are you me or am I you? The answer is yes. The pastor has given me olive oil to drink and asked me not to visit the hospital. Now, ajụgo m onye a mbụ si onwe na pastor nyelie olive oil or say no na-enyeboghe even na that post mmelu then ebe ntiri $1,000 nsi na onye nwere ike ịkpọ n'ime a single person enyegolu olive oil gwenye je n'ụlọ ọgwụ na mmenye $1,000 onye abịakwa na comment section ịghọtago ọ admitiri na enyeboghe then ọ bịa ebe a wee sị m ma awụye ka ọwụmụ. Now the answer is yes. Na pastor nyelie olive oil wee gwa ye je n'ụlọ ọgwụ. So nwa wee si okay. Then since you are not me and I am not you, yes, Mathias has mentioned my name. Yes. Na ebe ọwụ na ọhọ na ma ahọ ye. Na pastor nyego olive oil. Use kwa his own words against him. Na ebe ọ bụ na ịhọ and na ma ahọ. Na Mathias akpoga afam before ama m ebe o yeje echeje nya because ama m ebe o yeje o wesem shelu o wesem na nna atụ asị
owe shelu owe se mo owe se she ka mo te bo sala nya awo te ebo se na atu ase ka nde some of my Christian Ivan and one baby virgin akwera boss mmiri n'ọnụ ịghọtago na why Facebook ji ado etu a why Facebook ji ado like this obi ọ gasasị ya ife niile agasasị ya okay, Owesem, there is no single truth. Owesem, there is no single truth in the gospel you are defending, please. If not, how can you tell me that Jesus Christ can cure a sickness and you are selling fake olive oil and water to the sick Igbos? Abomination. If you not clearly, no, je gave us your leader. If you even know how you bido this conversation all along, is just to get you diverted your attention. If you can see where Solie na abwebeni no na agbakọ kona. Solie na abwebeni no na agbakọ na kada. Ochiyata kwa ebe ọ chọrọ ka anyị nwere discussion ahụ because ama m ebe ọ na-aga. Ama m ebe ọ na-aga. Ịghọtago? Now ochiyata kwuo ye mgbe sie mgbe o nwere ebe o kwuchala okwu wee kwuo maka na oke wee kwuo maka Ebuka Obi na-ekwu na ndị mmadụ ya enwe oke ọ sịrị m your nwa baby virgin nkọ that says kidney problem we buy bloggers ya na kidney problem we buy bloggers nwesịa if you can't condemn Mathias then leave him. He is doing what you said Mathias is justified doing. You see ọwụ na nwa baby virgin anyị kwuru na kidney if I egbu ndị bloggers ma n'ihi na ka Mathias na-ekwu na ndị Igbo na-eje ụka ya anwụsịsị na kidney egbu ndị kidney failure egbu ndị bayi na cancer egbusịsịa ndị bayi ndị otu eji elebe akpati ozu. Yes, idewe ihe ideho condemn ife ọ na-ekwu mana ị chọrọ Ebuka Obi kwuo ya eghe n'ọnụ Ebuka Obi kwuo ya eghe n'ọnụ. In other words, I need a join n'ọrụ condemn we Ebuka Obi ọsọkwa anyị kpọcha afa gba afa nne na nne. You don't care for as long as na mention ha afa Mathias at all. I am trying to construct this things into oswedo ka I wee ghọta. Okay, before we see yourself, you don't leave logic run abi na ịhapụ na logic ịchọ ka mụ na ụtụgharịba logic ka anyị lọgba ụlọ ịgbafuo na ịgbatakwazie na Ebuka Obi na olive oil ịghọtago. Then Owese okay, I think na AP point go the main body of Ifeanyi kwuru ebe a ịghọtago. But na even chọrọ ka unu ghọta ebe ahụ ọkwa ifụlụ ka onye asị wee si from trying to protect afa Mathias ịghọtago, from trying to protect afa Mathias, and the worst is that they will make it look to you as if nọọsụ ọsọ ha ma eziokwu. O nwere messages ma afụ ha ebe a. No message of truth we for them. When say what you are saying is true and what I am saying is true. Continue to preach your truth. Let me continue to preach my truth. Let the end justify the means. Example, clean. Manoje luoketa
ọ na-agwaghị maka nwaanyị eji akpafa Mathias ya ama ebe ọ na-agbaje ịgbapụ ọsọ gbajere na another place so ife na-agwaghị ha chọọ ịtụ lọjik soro ha tụọ lọjik in fact go na ya atụgido lọjik ọ bịa ebe ahụ ọ na-eje ụfọdụ ndị am a Christian but 90% of them are Christian. If I will a trick, he or she will pretend to be arguing with you as not a Christian call. Indirectly. Also, he disguise you as a Christian. Go in all with you as an insider. When they boom, go. Go in and say, yes, we are this, but this, we are this, but this. Eba hone a good bot. Jede iri eba. Woman the hammer bear jajadia. Jeba hone a good bot. Eba hona so I am a Christian. Whoop panya entirely from Eba you just cover your no. Can be image say at the end of the day. Toto tazie as a Christian I also no. Your year too your just shy all chaff. The drop else somewhere else. Yes. That is it. Ije na program ha na akwa eli ha kpọrọ from A ịnọrọ na A ha lasha poso je na B ọkwa ifuru ka isi discuss maka risi mkpatalụ ayeji akwafa Mathias or risi mkpatalụ ayeji akwafa Mathias. We are trying to discuss ka ifu risi mkpatalụ na aga na akwafa Mathias whether na okporo afa m or na okporo afa m na aga na akpọ ya afa na omenala abụrụ ngụ nwe Christianity abụrụ nwe. Yes, I agreed. Am I the only Christian? No. Are you the only Omenala? No. Why you are defending Omenala as if na your life depended on it? What makes you think that na in the same way I cannot defend Christianity as if na my life depended on it? Imu ife dunjo na eme. Ime yo dunjo odumma me yo dunjo. Ịghọtana? Mme yo dunjo. Victor Chukwu Iyama mgbe type ihe go and find work. Iyama mgbe idelu Mathias go and find work. Sones Harrison nhapukwa Mathias ka nko. Nhapu Mathias ka nko. Okwanya wifu no choro. Mathias who your personal Lord and Savior. Aya akpa afa mana akpa ebuka obi na agba egwu. Na agba egwu. Even na ebuka obi meru mmadụ arrest self na slander afa. Onu put there against him if omel. But here you are. You don't want anybody to mention Mathias' name. But they can call Ebukobi's name for as long as I appoint. Only follow that the Hezekiah afa boy allegation nenwe. Allegation ana boy proof vocator woro wahala. And I call ya casino a hero call. Apo hafa Mathias. Une wolo po na toka leng also. Mapota baby defend there. Yeah? Sones Harrison. You will not baga to also. Mapota can defend the eye. Yeah? I will be using your own medicine against you people. Okay, for if I will dish out, my day feed you no. Until you pursue me and discover how painful if I have a phone or photo. When I see you also. Yes. If you went go to that jumo, Nana Lashe Buko Bike, Nana Tine Buko Bimbu. Can you family you do different from mo? Can you family you do different from mo? Can nacho? Can you family you do different from mo? Ebi na Lasha Mathias Ike. Why na Maya Lashe Buko Bike? Ebi na etu ijele. Na kuli ijele aka. Why na Maya eta kusayo? Kola kusayo na aka. Oh na Mathias nwere ike imepe platform ye. All because of Ndoka and the pastors. Onye amụma hara nje emepe nke so ka o wee na make mockery of Ebukobi. He had the right of Africa mepe nke specifically for Bible. Kerife patana na ayi mepe nke specifically for Mathias na asio na ase and the Omenala na boze eziokwu na nwowu ha na awowu nde bai. So meaning that all of us are jobless. Obulu na mmejecha akolo. Mathias yejecha akolo. Akam Mathias eme program. Akam Mathias eme program. Yes. Akam Mathias have a life. I am asking you. Akam Mathias have a life. Akam eme program. Man if any na ho na eme do okay.
o du okay e like it e like it agbago m ndo otu ai follow these people fact to fact reality kan na enyeru happen nkanka theory ni unu na-eja compound. It will not help you. It will not help you. You know that you just quote Bible verses for onye believe on a Bible. Mmadụ agbago na DNA gosiri na onye abụrụ nna ya. Ị ka na-agwa maka ife ọma na onye awụ ihe impose onye ahụ impose. Wota a father figure. Tinye n'ebe nna ya nọ. Gwe na onye abụrụ nna ya, but na onye play go father figure in your life. They say what a real situation where my GI on about on yeah. Speak to that person in the language they will understand. Ebo gwagoro no nya ablon ne. Associate is no nya asen ne. Tell him or her the qualities of a good father and the father figure. Onya ho na deny no ho ne. Possessor. Ki we push ya back before you bia gwawe. No onye play cool father figure in your life is your father. Come on. No your biological father. No nya nwere ike or ya your biological father. Yes. Area we be man ije na ase no nya awu nna yo na ebos ona akpughalị go. Yes. Ona akpughalị go. Man una ha agote onya ka Jovikas ji we je na programu Mass dibia yesterday. Rueba wolo question na wolo eda ajo ka Jovika jerime. I'm disappointed yesterday. Honestly. I'm disappointed yesterday. Honestly. Yes. Unyo na neme live program. Ebuka Obi neme live program. Mathias neme live program. Ihe neme live program. Onye amarenji neme live program. Maazị Dibia neme live program from morning. Onwere mgbe je nene mgbe Maazị Dibia bata Facebook of. Maazị Dibia neme live program from morning till every 5 in the evening. On neme live program from morning till every 5 in the evening. Odojo bless. Odojo bless. Maka na ọ na-ekwu ife ha na like. Ọ na-ekwu ife ha na like. Ọ pụta ọsọ go and look for job. Go and look for job. Mana sisters ha nwere job. Sisters the bread of life ha ncha niile nwere job. So ngo mụ na ije ụwa na ndị otu anyị ndị nwere job. Because na ma da ekwu ife na like. Aka m ekwu ife chọrọ ịnụ. O wewo na m enwe job. Isi ha na page m puo o nwere ofu mpama ya asem ụtụtụ ọwụna ịgba live program. Mana ọ na-enene nke Mathias ma n'abalị ma n'efe ma n'ụtụtụ o je ebe ahụ na-asị nwa Chineke raido nkuzie na Chineke ya akpọwa ọkụ. Ị na-ata ụtọ na Chineke ya akpọwa ọkụ. Asọkwa ngụ n'ọsọ Chineke ya akpọwa ọkụ. Ịma na ụnụ si na ekwensu nwanne ụnụ ka ọwụ. Chineke ya akpọ ụnụ ka ekwensu ahụ nwanne ụnụ. Ụnụ na-eme justice for ekwensu. Agbụrụ apụtara ịbịa defend the for job. And they can use everything in them to defend the for job. You gotta go. If onye say nya warrior, you must not drag me into it. That is my rule. Yes. You must not drag me into it. Emari feature ewu. Wulu ye. If onye meta anya bulu. Meta nke me bulu mi meta nke you. Ibulu. Ya drag him into your own. Every single day by na program apota. If ni na ha na ekwu eri na comment section. Fade eje agwa ye ndo otu ha. Fade eje agwa ndo otu ha. Yes. Father eje agwa ndo otu ha. Their only problem and obsession is that power and the consistency iji wee na-apịa ha that Monday ha. Now ife na-ewe iwe. Go and look for job. Look at ụfọdụ ndị na-asị go and look for job. Ụfọdụ n'ime ndị na-asị go and look for job. Jee na page Angela Nwosu na ọchị ime giveaway. Ife ebe Angela Nwosu ya sị good day letter. Good day ife 200,000 nwere ike imelu. If onye na-asị go and look for job ebe o yelo they copy a note not less than 500 words. So na ọ na-achọ ka enye 200,000. Mana ọ na-asị go and look for job. Yeah. Jekwu onye na-asị go and look for job ka ije na platform
Maria Nwashi, Ude Nwashi. You know, if on a struggle maka data 2000 or 1005 or 2 GB. And on a better Facebook and answer, go and look for job. Go and look for job to do. Yeah? You know what I go? Banner inbox for the influencers here. You know, if you comment section, if you come message, no na inbox on there and no for them answer, go and look for job. Go and look for job. Or surely down see your voice. Your voice not upset the demon not in him. Onuche confront on that. Use one of this system. One, determine go different believe you. Yes. I was going to go categories on the I am a Christian, but then when they say I don't support Christians, I don't support Omenala. Mana. Oje buy something about Christians. For example, can you give an example of that? Can you give an example? Can you give an example? Can you comment? Can you comment that guy? Can you comment that guy? Mfo half a keta. Mfo half a keta. Mama. For half a keta. Okay, can you na video, na particular video, able ode that comment. I think on this one, yes, on this video. Can you na that particular video? Kelo, and reply to kelo. Okay, well, can you go through this one first? Can you go through this one? Yeah? Can you go through this one? Yeah? Sonnes Harrison. I have to be honest with you. I'll give you a page on it. Oh, yeah, Banatalu. You want to go? Yes. Page in on it. All heartbreak. Yeah, that's on that page in on it. I hope you know. Adameja on eme ụfọdụ program Mathias email or uno nwere ife nchọrọ ipiki na ejem pick that thing. You can hardly see me ejem now watch program Mathias. Even in head, you can hardly see me ejem now watch program in head. Mano nwere nke ya wokwuo ngaba fear ejezie m geye we worie bia. You can't even see me. O nwere ike mbata life mass dibia n'ife ọ na-ekwu apom unless no get interested there. You cannot see me. Yes, you cannot see me. Nje na search history mketa a go single content creators na get through their programs, their effort. Then the interested in that gane ada fena na history me fu hancha niile. You want to go? You are always here. Ogosipo no message ya na preach eba. Kinidri no problem ke ni na force onwe. I can't see you because sometimes in no life. Mathias mo wonya amuma renji mo mas bibia mo any of them will get no life. Man they have their own life program. Then I watch my own. Even I be watching my own. You even have to come and watch my own at the expense of their own because of how important my own do to you. You what I go? Because of how interesting my own do to their own. Oh no, Nende also Mathias. The only content you have is Mathias. Yes, same way his only content is church and Christianity. Then Opunzuna, Batasem Yawo go on a comment section. Or you put off ma Kafunyo or Potassem
Jesus Christ said, go and evangelize and not to defend religious leaders. Evangelize also and teach people Igbo traditions and stop defending Omenala leaders. Now Jesus Christ said, go and evangelize, not also defend the religious leaders. Evangelize wakwa kuziwere ndị bai Omenala Igbo. Nye defend this na Omenala leaders. Because na comment o je support wonye siri me kuzina maka Mathias. Nyanwa bia ka ogwa me defend this na Ebuka Obi na ndị ọzọ. Mu mewe evangelism maka Christ. Mana nyanwa aha kuziri ndị bai maka Omenala Igbo. Na ndo onye ọbịara i-defend wo ịkpọta ha afọ Mathias Olandia. In fact, this particular guy ngoro comment here. Ebe niile comment go na program mu niile make you ha program kpọta afọ Mathias Omabata. Imugboro one a na-akpọ afọ Ebuka Obi. Ịmakwa ụdị allegation one a na-ebe Ebuka Obi. Ha pụta ha na-defend ye. Yes. Ụfọdụ asịgo na Ebuka Obi ma na ọ chọọ ka a na-akpọ ya afa. Nye wotas n'ife gbasara chọọchị na Facebook. Mathias ebe ọ na-eme evangelism nke ọ na be nna ọ bụrụ na Facebook. Owu na iberivu na-enwere ike ịda akpa afọ Ebuka Obi because nọ na Facebook. Kedu ife anyị eji akpa afọ Mathias? Facebook ọ Mathias nwe. Ọ Mathias nwe Facebook. Emu ife ma na decidere ka ịkọva ya ka ịpụta. Ebere eme wolu ndụ na aghụghọ. Ịghọtago? Ebere eme wolu ndụ na aghụghọ. Mwesi onya then mwesi this guy said yes same na content Mathias is church and Christianity. Mwesi if you enjoy his then relax, there are others who are enjoying mine. You gotta go before somebody will be say the guy and I kogeli. You gotta go. So what does it show you? These people, they know the right thing. They know the right thing. But they don't want to be doing the right thing only because they want to force you into doing that thing. You gotta go. Oh, no, man, and I have just said, must you force all of us to be Christians? There you are, forcing us to be dominant. Say one na mu wo nyeri. Say one na mu wo through Jesus. Are you not forcing me? Have I not message him to preach you when I page him? Or stick to your lane. Let me stick to my lane. Yes. Stick to your lane. Let me stick to my lane. A junior stick to your lane. A cross stand on my lane. Who is forcing you? Whether Obasuko, whether no need for Italy. Say, be near a jelly noka. You want to go? Need a jelly noka. A Fudana? Yes? Okay, for commenting, madam. They are always concerned. Pejo Nebana Wafa Mathias. They don't want you to call Mathias name. They wish. Naina do as stupid as Ofodun email. Imana. Maybe I see we do more wiser than them. Or Mathias can now pocket. If you can all affair, if you can see the picture, you got to go. That is the only wisdom. Hajuna Hayamuro. You got to go. How I want to hire a picture Bukobi. Therefore, evangelist Bukobi of Zion Ministry. We pay a lot of things high you call pay. Police be apuri yeshini or Berapa. Tiwembu. Tiwololo. But at least we are even smarter because I can call Mathias. You don't know the Mathias now. How I wish. How they wish. Now sometimes, na do as careless as it has do. You want to go? You want to go? On will comment in Chalego. Kelonye de do comment. Could they comment here? When they comment, okay, comment the far. Hey, on will comment here.
Okay, last time you said Mathias only do 1 or 2 in Igbo Land. Okay, I got to have me but I will see it again. Then, before I forget, those same people when I say we go and look for work, they send the police head the light of Africa. Ego that out. Ụfọdụ n'ime ha sendịrị ego wee kwụọrọ ụgwọ akwụkwọ. Ụfọdụ n'ime ha na-akwa akwa sendịarị mana ha na-asị ngụnwa ji ego wee goro akwa were ego na-eme ife niile. Ha na-asị go and look for work. I will not look for work. I have decided no. In fact, nwa obere oge kịta nche ọfịs dozie ya tinye AC lọwozi ụnụ wọlụ. In fact, my appointment letter ya do ready very soon. Ife m bịara ịlụ ụwụ ụnụ Mathias Omenala bụ eziokwu ụnụ wu ife m bịara ịlụ. Yes, ụnụ ya wụzi my full-time job. Yeah? It will not cost you anything to condemn evil outrightly, whether no Omenala A, no Omenala B. Owu na mafuda na video or na munago anodana na program or na ibego na comment section. Fuma ebe na-ekwu maka ndị na-ebo Ebuka Obi allegation. Aha masịrị si akpọ n'afọ Ebuka Obi. Ife na-ekwu ndị na-ebo ya allegation. Epụta ebe asị yes, but na ndị a na-akpọ ya afọ ebo ya allegation. Na ọdụ ha mma asị m oke. Na ife ahụ standard onye a ji ebi ndụ. Echi niile ịbịakwa advice m ma kpọsị na Mathias afọ asị m oke. Na-ekwe n'ife onye akwụrụ ụbọchị a na ife ọ na-ekwuta. Na ife na-abụọ ọ na-ekwukwonu relate. Okay. I know my advice from you. Money in a group based on your principle. You what I go? And be careful by advice for the Ndomera. One day, Kambale Ezeaku. 80 to 90% of Ndomera Buz Ezeaku. Advice how you know on how to conduct yourself online is only advice that will make you to disappear. That ever he will your Kerifa Nakwe. Eba who your strong point kahaya chop kaha suppress ya with advice. Yes, man, at the same person na your advice ya Jake if we born another person name ride on, carry on. The only thing I like you only possess that threat, what I go that intimidating threat. I like that for also. Only the men to Ishi if I had say we love your courage, carry on. A soldier, you are a soldier. In fact, he jail away tacham or block gone negi, gone nahi, go generation ni, go muni nubohami, go mubohami. Yes, he jail before end their program. Oh, yeah, more than 500 ozunwang. Mane ya for these same people na biaba say brother, don't insult people. Don't do this. Hajeba and I say, ride on. Ijele, you are undisputed champion. You are this one. You are this one. The same people really advise you. Eh? I want to use this expression. Your enemy will always remember that. For me, these people are not really my enemy, but we differ in ideas. Our ideology is different. So when it comes to that ideology, I may use that term, but on a personal term, except the proof go where to be after me personally, then I will address you as an enemy and I will treat you as such. But if what you are saying, you are directing it at my ideology, you have entirely the right to believe in anything you want to believe. But in a direct here, to my own person, what I go, a man need a problem with me personally and not what I am saying. What I go, a man need a problem personally to me. Now, in a case, your advice, your enemy, as a go no, or name on ebony no other advice, say, oh, who's all you see will make you do weak. Or name on. Ebeni no ya that advice go uzo ye si we make you do weak. It's not that if I name in fact ụfọdụ ife name o ya like if here
na life onye na-ekwu ife ahụ na like ka onye ahụ possess that threat. That is why ndị na-asị na-ezugo do na ka onye do violent in nation na-ezugodo nka na-ezugodo nka ifo ka ọ gbasara m. That is their greatest fear. They want to see it, not other people who possess the other side. If ebe Mathias na go iye ba e declare gbogbo your on people odoka nkakwo efolo halweba ha na say nwa Chineke ride on onye ona ni chanu Mathias anya ndo Mathias dogo mma. Don't advise me, keep your advice to yourself. I don't need it. You are not straightforward as a straight and forward as a human being. Yes, Mathias is everything you cannot advise somebody to be. He is the opposite direction of whatever thing if you don't know. Yeah? Name boji name yede. Name we family. O declare gonna Christians need to the point of a bandotie no we family CJ Daro the Christians busisia sibe hoku busisia momo ya noro na akuriaka na say nwa Chineke right on ebe si ebe no ebe correct bro agos na followers yi so imali na ya go followers yi man ijere kpọ mmadụ ozu ijere na block more than 50 people before end their ish broadcast. Are you not aware? It that fear. Yeah? Mathias imwepu any word do bad unless no okwu do adro worst. Words ni no na use are associated to Christians who could do very bad and dirty. In fact, to him, Christians who condemn people. Mane na wash here, in a follow ye, a lovely for a me, a sen nanchiche. Ndana bia. Hey man, that video mere yesterday night. Maka ndị Chineke ya akpọ ọkụ. Okosisi oji daalụ. At the cost of ndị mmadụ ide play that video na comment, I blocked nka mgbanyere okwu asị ọsọ. I blocked more than mmadụ 20 yesterday night. And I intend to start doing that. It is time to sanitize and clean up this room. Yes. Yes. You cannot turn me into the animal that you have become. By Isiagu. Yes. No Facebook amba melumu justify ya ufodi ya Ogechi okeke na agonde mmadu etu a Ogechi si handle some of these people mfuri zimbakala ojeme. Yes, sometimes o nwere ike ibulu onye na agi ibulu onye na like igu iyi mo we ikpori nne na nna mmadu mana mmadu ya bia you in that mood react obewe akwa react ya ochozie ka ogwa na nyanwa suppose read them ife ojo mana ngoma suppose read them ife oma agwangara mo na mo sent ikpo nne m iyi akpo m nna yo kpo generation mu ni in fact o nwere udi iyi akpo onye nne na nna yo owuru na ife ahụ igwara m do nne na nna yo mma because owu na sere m ezugo you will have money nse na nne na nna yo ye enwe ego iye wewe iwe owu na sere m ezugo ni ye bi ogologo ndụ nse na nne na nna yo ye bi ogologo ndụ iye wewe iwe mana owu na sere m ezugo onwu bukwa ga ebe a nse onwu bukwa nne na nna yo iwe iwe o gose na enwa ife ofekeke iwu. Yeah? Ofekeke iwu. Yes. Because if you man enye nne na nna yo na ya like ya nya ka ị na-enye m emana ma awu nne emana ma awu nna mmadụ emana ma awu nna emana ma enwere nwa emana ma enwere nwa na akpọ m nna. I am asking you. Emana ma enwere nwa na akpọ m nna. Yeah? The worst thing who go on Facebook are people not able to take what they give out. Ana akpọ Ogechi akwụ na Chicago. Onwe ha afa ana akpọ. In fact, ka ngwa eziokwu onwe ha afa jọrọ njọ ana akpọ mmadụ n'ụwa. Ndị mmadụ akpọ bụ Ogechi na Facebook. The worst part na ndala Chineke ya akpọ ọkụ na-abịa sị no ntu Ogechi si reply ndị mmadụ na ndị onwepụ any of them condemn ndị niile ahụ na-akpọ ya afa niile ahụ. Iya akpọ nwunye mmadụ akwụ na Chicago
nwunye mmadụ without minding how the husband will feel, without minding how the children will feel. Ọtọ ọnụsie chi niile pịa ihe ebe ọ na-afụ ụfụ ịpụta bịa bere akwa ịbịa rezie emotion ndị dọka agwa m na emotion ma nwụgo. In this life, the measure you give is the measure you receive, including me. I am not excluded. I am not excluded. Tomorrow, when a circumstances in follow only that standard inji, when I judge such thing, they will judge them. You people should not. If you like, plead for mercy on my behalf, but don't use anything to condemn anybody. Don't do it, because all that don't worry. When it gets to me as my fate, I will gladly accept it. Yes, I will accept it. If you boy up on Chicago, or put a zip or one name and you never say if oh, you want actually a wulu or Muna do what I go actually commit a crime. Maybe Madonna, if you are the judge, yeah, judge quite something. It doesn't happen that way. In way feelings, own way feelings. You what I go in with emotion, own with emotion. If you step na her feeling and the emotion, she will step on your own with reckless abandon. Take it the same way this way expected to take you, and that is problem. If there na inbox there na agbamo ma support is no gechi ona mamo no gechi wunka no gechi wonyohi no gechi wakuna okwa ife there na agbam na inbox mana ife na agwasi mo gechi melu won't the same thing in on my inbox na eme. So in other words, you want to silence everybody so that you can tell Ogechi if all naturally well. But go to Muslim pattern and Chinekaya or Woko. Ono cho, Keruni from Kuru, each of her, Jena platform ha, Jeba Kahana Urufiaruan. In a from Bata program here to if you don't want us to talk, I ain't never got to there. Yes, if you running will oppress even they could, because what you are saying is what I am saying. The only difference is that Omode kelu kisi man on gune kwezioku. Ke kisi man on gune kwezioku. Ewai ife di ma on eme program. Ndo tu ga bia na say ride on. Mgbai nke na eme program. Ndo tu ma bia na say ride on. Enwere nde believe na message ya. Onwe nde believe na message. Mo na onye si na kwezioku. Let your truth be your truth. Let my truth be my truth. Yes. Continue talking until Obosin may decide. I will choose it. Nobody will force me. That is it. That is it. You see, engaging the mother during that time. Why akpa afa yo bamba ka ifo ji wepụta na Facebook ebe ọ chọrọ ka akpa afa ya wepụ ifo na-eme na Facebook na ọ chọrọ ka akpa afa. You see, have you ever seen any of them condemn Mathias Ezeaku police jepolo Isiagu global? Have you ever seen any of them condemn Mathias Ezeaku police we jepolo Isiagu global? They cannot condemn it. Okuriye bue no na eme nto no na ato nto. 1 2 Oko has lego now supposed to send the Mathias invitation or Obena police now supposed to ije mori akolo. Why no G police but about Isiagu global on a Sunday morning? Pia may arrest on a Sunday. Kerifo juwe pia may arrest na Sunday. Go well on a detention till Monday. Aye with me that. For the moon no use Shana this system where oppress and the man. Epitaze na Facebook use oye against onye nke ebia kuzira good moral say my moral say my kogono condemn godu arrest Mathias Isiagu global Ndi Igbo bia hana oppress Ndi Igbo Isiagu global oblo onye Igbo onye Hausa Mathias onye Igbo onye Hausa send the invitation okweji police je gugbo ebe ka eme intimidation call allegation man on atonto no choro igwe ti na that crime go we wolo a capital offense go we wolo a criminal offense o meye onu se no do okay onu se na ifo melo do mma emezie ye epota ebia be foul meyi jele epota ebia me foul
The same people who preach against arrest. Now show every necessary way I arrest Ezeaku Nijowa. Yes. I show every necessary way I arrest Ezeaku Nijowa. These same people now say may will arrest the intimidating man. If I say they will arrest you soon. Meaning na arrest Ezeaku oto arrest Ijowa oto Akusayon we problem oto. In fact, I arrest ya Akusayon. He celebrate ya. Their only problem is that no one arrest the Mathias Ezeaku. That is their only problem. It's not that na that arrest. Na I condemn that arrest. Their problem only who the victim of that arrest will with their problem. Only Joe wa wole Ezeaku. I say no kututa no. What go? In fact, if you hear Madonna, I know the Christians they take it easy on Ezeaku na Mathias. Pulu no nda flying at that position. If you ma you ni wa one ya so ogono. Akwandem ndị obi ha na-eji black no obi ha na-eji black kama na maka na usu enwe ha ọnụ how no usu nwere ọnụ anyị mu ife ya deme. Minority will always have their say, but the majority will always have their way. That is the problem. Only na minority party na Senate. Icho Bawamba, Icho Jemu Senate President. Ebawamba ni na Bachasamba, Jesukela na Makusu on. If you are in support of this, say I. If you are not, say no. I. If you are don't know, the eyes have it. The eyes have it. So we Christians will always have it. And then they project in 10 years time. One more data in 10 years time. More people want 10 years. 10 years time, Emanamaya Nondo. Don't know. Yeah? Why are you fighting for your God? But you can fight for your ancestors. Your ancestors, yes. You are fighting for your ancestors, but you are blaming me who is fighting for my God. They say Nanda. Now sometimes na Nisi hana desu. Adama water. So when next you want to go and face them na a debate or in a program, prepare yourself. Malonya hijeri face. Malo ideology nke ye. Ndị so Mathias with different ideologies. The only thing wanna abagonge have one common enemy, which is Christianity. But Hanchanine with different ideologies, have with different aims and objectives. Ngonya are different from Ngonya, but they can never condemn each other. But can take Ndoka and the pastor. You people should stop giving these guys the floor to step on. You people should stop giving these guys the rock to stand on. For now, your pastor ma meri for job. Oh, yeah, correct. Yeah, send the area message. Leave him or her to her faith or to his faith. Stop giving these people the right time to be doing this thing. It's not now. It's not now. I am not a pastor. At least I am a businessman. I am a businessman. Oh, no wonder I'm so. Can make sure no. Oh, no, neighbor can no na lolo. Mathias Ezeaku go in and out so many times. You want to go? Hey, this is not the time. Yes, this is not the time. They put on a Facebook natural. They will use it against you. This is not the time. Mathias. If Mathias will be Haputa had justified yellow 20 reasons why or you do a woman. Or two they will give you 1,000 reasons why or you do a Yet, they don't believe in each other. They don't even like each other personally.
They don't even buy into the idea and messages of so many of them. For the sake of Ofala Haji, which is that enemy Hamwelu in common. Are you not aware that 20 of your enemies who are fighting themselves individually can unite together just for your sake? It could even make good luck Jonathan in 2016. All the enemies of Buhari teamed up with Buhari against Goodluck Jonathan. That is interest. Person hang with unity in interest. Unity of interest, rather. They can never condemn. Mazidi Biawudi Biakowu on a wafa, on a warun de madogu, on a warun de madogu progress, on a warun de madogu Danilu, on a warun de madogu awele. But also, Madodoka Mathias awaja ndesirihu no any spiritual forces in on wa supposedly in go or make it to a prosper if not by hard work. That man is God to man. No any spirit being no anywhere the capable of in open door. The only person confront to go here in that thing on a mail when I'm arranging when you're gonna Mazidibia. If I upload we find the go can happen a line in up on a track. You see, also showcase where Thanksgiving, Mayu, Mayfi, the mother na Attire, Mananya pastor, we problem Nyama, Ablodo, interesting Yamawo, Nifenina hand in the pastor, supposedly won't Yama can in yes, Nifenina hand the pastor name, only down on a competition. According to him, everything do good in this world be do from Bidoneben Disogin. Medicine be done Bendisogin. Development started na Bendisogin. Kerifos or civilization be done Bendisogin. In fact, the first person Lulu moto, only Bolulu moto, Ndosha Webia Morea law, only Bolulu computer, Ndosha Bia Morea law. Also, na the first surgery na the whole world, na Bendisogin Kemeria. Inferiority complex. Inferiority complex when you make go on. You don't feel if any better when you and yet you anything. You don't have anything. California Ekolu on our convoy. At Ncheba convoy, Maba convoy. Omakonamo convoy. All the rest, all the man. The rest, Omabumba, the rest. Yes. Inferiority complex. Nyamelu, if you wanna everything. Inwere yet imakwife na mu nwere Mercedes Benz enwere Mercedes GLE iburu kwa the same Mercedes GLE be convince yem nhapụ Mercedes GLE we be Mercedes GLE ohala owala ka owagu enwere Mercedes GLE iburu your own Mercedes GLE biakwutem be convince yem ndufuo my own Mercedes GLE we will your own Mercedes GLE. You are it okay? Are you okay? You are telling me that everything on Docha de it all started in Africa here. Still today you are still dependent on the same people. The reality is still staring you at your face. The mother people tell you how the real thing how you ja ajo ije ka go na eje je na Buhari na aju. Ije ka go na Buhari na aju uru. Emukuna na amucha ngwa nweje woyi. That guy ya master chana. So see here ka me face na platform here. Mazi dibia na platform mo ka me face here. Nya accept other challenge even the chinine ka iti program na mgbede shebe 8. Can see to a warrior na Facebook. Ko what if I do? Unu jeku na je na quote Genesis chapter 1. Onye gbarago na Bible me na lokwu ni na Bible to kana. Nyaki na ji quote Genesis chapter 1. Yeah. Nwadibia ki je ni quote to Bible. Nwadibia mbologo na Bible. Nwadibia na eti ofo na ki je ni quote to Bible. Only man are going to have different ideology and belief altogether.
Kije okodi onye do ignorant. Chọọ ịma ka ihe eje na-ekwu otu siri Bible were akpụpụta. Owu onye na-eprove ruo na ọka ụmụada Bible. Nya ka ị na-eje ekwu otu Bible. Ikwu otu ore Genesis, okwu otu Mark, ịgbaje na Matthew, oje na Peters, na Amin, oje n'iluga Solomon, nke nwa agbaje na Revelation, go na agbagharị there is fire on the mountain. Rọrọ onye gwara wụta the real thing nọ na-este ego n'ihu pịa ya ka ọ na-egori olu ife niile ahụ ọ na-agwa na nke a bido n'Africa. Jụọ ya the real situation question, jụọ ya a reality question ka ọ tatọgheri ọnụ. Ife fọrọ ya ewu ikwu na aeroplane wụ ndị isi ojii rụrụ ya. That kind of a person ka ị na-eje ka go na ya na-emegoro. Ife fọrọ ya n'ọnụ awụ o ji ya wee na-ahụ ịmakwa ife wu na mmadụ na-anwụ anwụ in poverty. Ijekwa onye ahụ na-eromansi igo onye ahụ na-agwa nna anyị nwekwara ego, nna anyị iwe odogwu na ife a na-eme ebe a ọkwa ifuru etu anya. Eje m na popularity contest or na superiority contest with Ikeletus Ibeto. Ịghọtago mmadụ abịakwute m na-asị m na ịmakwa ife ị na-eme ka esi edebe ndụdụ godo ka ọ na-emede ife nna ịmakwa ife iwu nna ịmakwa n'otokwu ka iwu nna ịmakwa n'ịkara aka ịmakwa ife dị n'ime onye ahụ na-agwa m eziokwu. Ọ na-agwa m eziokwu. Or that the fact is that no one supposed to look up to as a mentor. Kona choka nje gosi onye a na moke or na moke mari form. Obrone ka Ibeto we malo ife ma. Gave the result. Look at the result. The result is very clear. The result is very clear. E wata go mmadụ na wu onye ka nji wee sị mmadụ pụtasị m na-edeceive ya asị ka ọwụ onye ahụ gwara gị ife edo prepared to hear at that particular time. Onwe ndị ọnọdụ ka ife anya wapụta a na-ekwu okwu ndị ime traveler a na-eblame ndị travel agent ka ife na-eblame travel agent. Ọga ọsọkwu ugbo onye ahụ na ọkụ na-agba na UK ọ ya sịghị mgbe olu ebe a ka ọfụ. The mind of an average Igbo man or Nigerian believe na success do anywhere outside the shores of Nigeria. Ọsọkwa onye awụrụ Ghana, ọsọkwa onye awụ Burkina Faso. Ụfọdụ n'ime ha ya sị dogo egbe na ibata ha Burkina Faso kita na ife a na-eme na ife a na-eme onye kweje olesi na ịgwara ya America or ebe nwe ka o si wedo. Mana anything ị na-agwa, if the purpose of traveling to some people is to make ends meet, why can't you travel to anywhere? Why can't you leave Anambra State and go to Kano? Why can't you leave Kano and go to Lagos? Why can't you leave Lagos and go to Abia State? Why can't you leave Nigeria and go to Ghana? Why can't you leave Ghana and go to Burkina Faso? If the end is just to make the ends meet, is to survive. Man, onye ọ na-achọrọ ije ebe moto na-agba n'elu ya ruo flyover bridge 10 enwe speed train ife niile ahụ ebu ụzọ confuse onye olusi ebe ahụ ọ na-eje the reality adụ dawn on him obidozie ebe akwa complain wezie so many things ndị mmadụ gwara ya bifo gwara ya obeleze ka ọkwa obeleze wafe ishe na ife niile ahụ ị na-agwa datman nọ na obodo ahụ nọ ishe na onwe ndị gwara ya mgbe dat agent na-aghọ ya agha mgbe ahụ agent na-aghọ ya agha o nwekwara ndị nọ na-agwa ya ife ahụ ị na-ekwu ife o ji wee na-ege ife ahụ ị na-ekwu kịta ahụ na o mechasịcha na mistake ahụ nọrọ at the point of no return o wee na-egezi mistake ahụ ị na-agwa ya. If not jeshekie agwara ife niile ahụ n'ụlọ ife ọ pụọ ọ na-emegodo ka ọ pụọ na anọ chọrọ ịrịpụ. Anywhere is better than Nigeria. Ịnụbụrụ na ndị mmadụ kwuo ya anywhere is better than Nigeria until mgbe o ruo somewhere o wee ma na that Nigeria indeed is better than that place. So confront these people with reality. Ka even na be quote through Bible. Even ekwensu, even Bible agwa na ekwensu amụọ Bible. Ịnọ ka ta bịa ka iwu Bible wee suppress ekwensu. Ọkwa na ị na-ekwu otu ọ na-ekwu otu. Ị na-akọwa nke ọ na-akọwa nke. Even that same verse if ikwu otu tụgharịa ya na ọ ya ekwu otu kwa that same verse were justify ya bi. Are you not aware? Move away from scripture. They water the reality not on the ground. They stare him at the face. We hear Piawasi Isi Ozuike.
ife mkpoke n'ọnụ nke ahụ ịda agwaghị na everything bido n'Africa here. Everything about ndị ọcha bido n'Africa here. Ife niile ndị ọcha na-eme taa n'Africa ka ha bịa mụrụ ya. Ife niile ndị ọcha na-eme taa n'Africa ka ha bịa mụrụ ya. Yet ha alụchasịcha na aeroplane, alụchasịcha chibu na-agbada mmiri wee bịawa dị Africa abịaba. Yes. Can you tell me one single thing today done at this world ndị ọcha enwebeghị be ha before ha wee bịaba na Africa? Now honor refine ka ha, now honor innovations ka ha na-eme. Ndị like ụdị TV ịma nọ mgbamgba TV ka ha bido from TV nke stand. They moved into building nke ahụ na-ebu ogbo azụ. Then they moved into ịlụ ụdị ada ebe akịta the flat screen ka ọwụ mana ọ na-adụ tik. Then they moved into ịlụ nke dị too slim. Then they moved into ịlụ nke dị ka paper. Tell me one single thing done na Nigeria today mụ na you na-enjoy today. Ndị ọcha alụwa bụ be ha enjoy wa be ha before ha wee bịa na Africa here. Mana oge ọ na mmadụ ya achọ ka ọ gwa na Africa na-eme nke a ndị ọcha wee bịa ka ha bịaziri nwaanyị ji hapụ nke ahụ ị na-emeso nke ya. How many years later ha nalụ nwaanyị ji ka na-eme nke ahụ ha ka na-eme. Nwaanyị ji ka na-ahapụ be ya ahụ ultimate na-achọkwa ka ịgbajebe ha, na-achọkwa ka ịgbajebe ha. Ndị be anyị nọ na America kịta agwa maazị dibia na ha ya emeri visa ka ọ bịa ifu ya otinye all over Facebook or enjoy where or celebrate where he is busy speaking English. He is busy speaking English, another man's language, another man's language. Also na English abụghị the language of anybody. Jesie gwa m ife wo language ndị Britain, ndị British with this English. Jee gwazie m ife wo language ha. Ebe English enweghị asụsụ ndị nwe do ndị nọ London ebe a ị nwere ike ịgwa local language ndị London na-asụ. Ke ndị nọ London ebe a onwe nọ okay onwe na America da ebe a. Ọnụ nwere na America da ebe a onwere indigenous language ndị America nwere or ndị Britain or ndị fa nwere onwere ọnụ nwere somebody dey runye ebe a ka mmalụ. Because ọ bụrụ ife ọnwụ na ka ya abịa na agwago. Ọ bụrụ ife ọbụla ka ga-abịa na agwago. I want you to tell me kelu indigenous language ndị America nwere like onwere onye America nwere ike ịpụta na-asụ another thing that is not English. I want to know. Onwere onye UK nwere ike ịpụta kịta na-asụ another thing. Does it mean that those are not indigenous people na their place? Mmadụ yeji wee pụta na ọ na program ọmụhọzi na ife kpatara so many countries ji asụ English today because of o depend obodo bịa colonize ha. Ọ wụrụ ndị Portuguese, ọ wụrụ ndị si from Portuguese speaking country in Africa na bịa colonize ha na Africa here. Ọ wụrụ ndị na-asụ French, ọ wụrụ ndị ife dịka France ma ọ ụmụ French countries a bịa colonize. Ife niile a wụ ife ịmacha n'eziokwu the same way isi wee si ana Igbo bịa na Lagos ebe a nwụọ nwa na-ata Yoruba ata. Nwa na-ata Yoruba ata. That is what we are talking about. Migration butere a lot of things. Do not allow these people to be misleading you. Manisho the very hisi ka ha na-asa. Onweghị ife na-atọ onye Igbo ka ị na-agwa nọ ngwa baba na ebe na Nigeria n'ụlọ ultimate n'ụlọ ka nwa ife niile na ndị Hausa awa eru na ndị Yoruba awa eru. Onweghị ife tọchala onye Igbo ka ife a. Ị na-agwazi ya ife ọ ya eme ka o wee meet up with ife ahụ ndị Hausa ji wee karịa. Ọ chọghị ịma ife onye Igbo an average Igbo man chọrọ owo ka ị na-amasaji igo ye. Onwe nwanne nwere ego o nwere ike bend down ka nwanne nyere ya aka. Ị na-agwa ya kedu ife ya eji achọ ka o nyere ya aka. Ọ bụ onye ịmakwa ife ịwụ nna ịmụkwa n'ife nwere ike imenwu. Ịghọtago ife atụchala onye Igbo. So nwaazị dibịa bịa na-agwa ha na ndị Igbo wụ the original people. In fact ndị Igbo ndị isi ojii wụ the original people nọ n'ụwa. Ndị ọzọ niile si n'eluigwe dawo. Ndị ọzọ niile egwula na ha pụta. So ndị isi ojii wụ the original people ekele eke. So ha wụ original kedu ife ha na-akpọ indigenous people enwe na this world. So far yet iruo na ime afia bleaching cream anara ibe ya elu ebe niile ịchọrọ ịdụ ka onye ọcha. I want you to tell me kedu ife kpatara nwaanyị onye isi ojii n'ọba anyị a
ya eji wee ruo ebe ndị ọcha onye ọcha atụrụ ya ime ọmụọ nwa mụọ onye ọcha. Kedu ife kpatara onye Igbo na onye Igbo bie n'ala Amerịka 10 years or 15 years ya eji tụọ nke nwoke atụwa nke nwaanyị ime ọmụọ nwa ya atụ ka onye ọcha. O nwere nwa my sister nke obele, my sister atọ mmadụ na-abụ wee tọ ya na family ya nọ UK. O nwere nwa ihe ọ dị ime nwa ahụ na UK, ime ya ahụ ruo 7 months to 8 months o wee si UK nata Nigeria wee bịa mụọ nwa na Nigeria. For the mere fact that na conceive ime nwa na UK, nwa ahụ nọ UK n'afọ for 6 months, 7 months and to 8 months wee bata ndị picture nwa ahụ ebe a ya sị na onye ọcha ka ọ. Yes, yet ọkwa onye Enugu steeti na onye Nnewi mụrụ ya. Nye ka mmadụ ya enenecha all these things pụta na akọlụ nonsense. Sigo na-ejere na Israel kọsi na-eje na Egypt ruo chọpụta na condition marriage wee mụ Jizọs wo health condition nwanụ ọ na-asịghị na nwaanyị na onweghị ife ka nghara isi n'oyibo na onwe ife ya esi n'ahụ nwoke baa n'ahụ nwaanyị mana nwaanyị ya dị ime. Can you tell me nwatakịrị ya nwụrụ na the whole world that till today ma be ndị ọcha ma be ndị Igbo ma be ndị Yoruba ma be ndị Hausa ma na Congo ma na anywhere ọ bụrụ nwaanyị tụwa nwoke ime, ọ bụrụ nwoke tụwa nwaanyị ime? Ịghọtago? I am asking you people. Ọ kpọrọ afa that medical condition ebe nwaanyị ebe ife na-esi n'ahụ nwoke na-apụta nke dị n'ahụ nwaanyị ya eje meet egg dị n'afọ nwaanyị ome nwaanyị adị ime. Nwee sịghị na the whole Nigeria niile today gwa m otu mkpụrụ nwa nwụrụ na Nigeria today ahụ nwoke tụwa nwaanyị Igbo wee mụọ nwa. Why? O yeji wee wụrụ na that particular health condition wụ sọsọ n'ebe Jesus Christ nọ ka o mere. Ịghọtago? Ofufe na amaghị ọwụ na ndị dụka maazị dibịa existiri even mgbe Jesus Christ nọ n'ụwa. These are the people that never wanted you to know about Jesus. They never wanted you to believe the kingship of Jesus. Jesus anụsara ya ọgụ mgbe ọ nọ n'ụwa kere onye gbasiri na aka ya enwe those agents ide deceive ndị mmadụ wee ruo today. Ụfọdụ akwụkwọ ọ na-agụ ụkwụ akwụkwọ maazị dibịa 30 years delu, akwụkwọ maazị dibịa 100 years delu. Yes, yes. O nwere video mmetikwa one of these days. Ịghọtago? O nwere video mmetikwa one of these days. That video wu na 1904 ka ọgụnụ mgbe ndị ọcha bịara ha n'Igbo, mgbe ndị missionaries bịara ha n'Igbo wee decide ya na ha chọrọ ka ha lụọ maternity. Ọ dụkọ somewhere n'Imo State. I saw Mathias then. He stood up na vibrate ebe niile na ya emeye mecha gbabụrụ jewala. So that man wụnụ nwere akwụkwọ delu mgbe ahụ ọhụdị akwụkwọ ahụ ka Mathias ya eje na-achọ, ọhụdị akwụkwọ ahụ ka maazị dibịa ya eje na-achọ. Kere ife kpata na ife sie these people na argument that you cannot use facts and not reality on the ground. Forget about all those theories. Would you way frustrate your grammar nina on so? But first, also check grammar nina, simplify that grammar and the mother water if on the I want if on the what I go. Oh, when they push a stroke, slow to pump you, a yaman if on the good meeting. And they talk a lot of people who work with so many people here. Igbo go yes. Igbo go air. Air he Igbo no enye so today. Because the melody feed you work with air. The money feed you work with air. Asu ho you work both for the gale.
asụ ha bekee etu a ọgba so many people ghara ịghọtago. So it's time to start confronting these people with eziokwu. Hapụ Maazị Dibia. Maazị Dibia wụ agent of distraction ka ọwụ and deceive. But that guy who a special agent that confusion nke ya ewu ọ dey blow oyiwo owolu. Which day will I meet Maazị Dibia? Yes. Senior na Ezugo challenge nya bịa na my platform. Yes. Nya bịa na my platform. Mention na nke. Nya bịa na my own. Can never do. Also wo you are just show you are. The wonu mu 110 or 2 wo you ni na osoro na. Ike o nwere ike gba aburu wo iwepu. You want to go? Because oh hell no, he cannot suppress me. It was who suppresses Jovita. Oh no makuno yeme. Mom do too Mathias no here watch him. Oh no man no yeme mwe. I shout to basha to shy what onu. We go we find it. Oh yeme mwe. They suppress mu yeme yourself. If I home Jovita na bari nya, mu yeme ye. Mu ye reduce your to connect monte. You want to go? All those tricks hatch. Una allow Daniel, don't even go. Don't even go. Onya keju when on a program with the governor Isiagu and the JPAC. Now one day, Abalanzo Onyeka battle. Mbata program ahozbo happen na Abalanzo Onyeka. Can mpie mun de hama kusiri emu bela akwụkwọ. Onojo ela la mopo. Mpo otata. Opu ozugbo, mpo ozugbo. Ona shi yatakwa. Happen here. Zone ike happen mu na ya. If I na-ekwu na ihe eche ka mmadụ kwuo okwu. Hapụ ya onye akwụcha wee kwa nke ahụ na-ekwu. Onye ọnwụ na nna achọ na platform si steady. Onye ahụ bata. Onweghị ife ma ha emefọ. Ife ahụ na-eme ime normally onwe m ime ya emewe iwe. Ife nchọrọ ụka ị nọ lụdị ka ị ghara ịpụ. Ka mụ na awụ wee ruo to the root of ife ahụ a na-eme. Ịghọtago? Ka mụ na awụ wee ruo to the maka nreact ya ịpụọ. Mana mmekwe no problem if through the nation ka put to Ezugo in his place. Iya anolo Ezugo mewe magic ni na ọ na-emewe mecha edokwa epi na ebe ya do epi. That is it. That is it. Maazị Dibia is this. He had is this. They do as empty as whatever. Mathias ka do that intelligent. If you don't know, Mathias ka Maazị Dibia and he had were intelligent. Mathias whom abuse gonna abuse intelligent order. He is using it wrongly. Yes. I can see more message in what Mathias is saying. The only problem is that all misplaced priority and the shooting a ball at the wrong goal post. Or if Mathias can make a good political activist. Yes, he can be a good activist, but the problem is being an activist to the wrong people. You will not achieve anything. You will not achieve anything. You gotta go. You will not achieve anything. Mgbe toll gate do na iyeje na toll gate bi ni kwụ ụgwọ. Wo receipt ebe na toll gate Lagos bịa na Bamba. Ihe menwe. So, Mathias ka nwe some meaningful things ọ na-ekwu. But channeling it to the wrong people. You gotta go. You want to go? Mathias ka do mmadụ na abụọ wee nwe meseji ihe dị na Maazị Dibia wu agent of confusion ka ha wo. You want to go? Onweghị a single message ha ji, not even one. Esho gbaghaye. Kedu ife Maazị Dibia na-achọ ka ọ kọwala ọnụ? That development and everything in Ndocha brag of today started in Africa here. Yet, till today, Ndocha how can I call the shot?
Ndocha can shot, can I call the shot? Yeah? You want to go? How can I call the shot? But he catch on today. Kena, okay, Mwapidozie kuzimelo umaze buy on how to keep back to that so-called strength of the ancestors. So you don't care to do that. If you show way confused, shande buy. You just say na Facebook, jena abalo hafa. You just say na abalo hafa. Mane say na prophecy ado. You just say na abalo hafa. Yes, Japanese car. In as much as name what Japanese car can do for you, does it change the fact that na German machine ablo moto? Yes. Does it change the fact that na American moto ablo moto? Yes. Japanese car will if on a major way na never Japanese car. German machine will if you German machine. You want to go? Innocent vehicle nka assemble na Nigeria. Afro maybe them mado they make nonsense argument. Okay, man, Ndi Igbo we problem. So section of Ndi Igbo we problem. And if you don't admit me we problem, here you are. Na cotton de baye. Na hemeho. Even the ancestors will be dolu. Ofunwa afibo wese. Kami ye jebe ndocha jegolo moto ha import wire. Whether no they produce moto, more na assemble moto. The fact still remains that na that moto an indigenous name, innocent vehicle manufacturers. Who is innocent? One na umoke onye Igbo, nwata amụrụ na ana Igbo, innocent Chukwuma, ife dị asọ nnewi, ọkpụzụ Igbo niile. Ịnọrọ na Facebook na ma ka esi eme Mercedes Benz. Ijedana na factory ebe a na-eme Mercedes Benz. Ma na onwe Mercedes Benz a na-eproduce na South Africa. Are you not aware? Or na ịmụrụ na onwe Mercedes Benz a na-assemble na South Africa. Are you not aware? Anamco mgbe ahụ before Anamco wee mechie. Kedu ife a na-eme na Anamco? Yes. The worst disease in this life is inferiority complex. Yes. Yeah? Yeah? Mwana apu apu. Mwana apu apu. Hey, what I go? The worst disease in when you wow, the moment he bidoli feel need to inferior to another person. Omeru, ibido big ribaka. Can you feel na wash innocent? Sele, kama hii adazi anya nke bu afa ndocha. Okongo sele, let us go back to our root. Kama hii adazi anya nke bu afa ndocha. Na Mercedes wafa nwonye ocha. Okwe? Benz wafa nwonye ocha. Toyota wafa nwonye ocha. Ka imezie nke abaye ka o buruzie afa nwanne nwoke innocent. Ama mbe na we mo be ya ka mkpoje ube. Problem inwe kwazili. Wole da agbaga no na eme manufacturing no ko na eme assemble. Ije dana na factory ebe a na-alụ Mercedes Benz. Yes. A lot of these goods America no ụfọdụ obodo. I nwere idea na China na obodo China na-alụ ife ka nkụ. Kama no nda ya ewota quality. Alụrụ ha ya emecha ya edekwa na obe ha ka osi. Ha nwere ya na asafa na ife awu ife nwere na ya bịa ba iwe bịa golie. The fact remains that na whether na alụrụ na China lụrụ ya ndị India they made in India, ị ga-eje n'India wee jegolie ihe jegolie na China. That foreign exchange ị na-ebubata be ha we've had interested on business today. Kedu ife kpata ịma mgbe Edison ha lụwarụ brake pad na Nnewi, ịma mgbe Edison lụ brake pad na Nnewi, ife mere Edison ji wee kwụsị ịlụ brake pad all because na this same government Mathias jụrụ na ọ ya fight frustrated business Edison ha kelu ka onye jero na China jero brake pad obodo ịma na ọkụ na-enwu na the means of production is very low. Iwori eje na compare nke mmadụ gba diesel wee lụọ bahịa
KKS compare price hanab. Made in Nigerian goods that are the quality more than Kendosha or cheaper than Kendosha na Kayado. Because of Gono. Because now factors of production the very cheap and accessible Bendosha. Manapia na Nigeria ba or the very expensive. Ema this go ne ike go do na born wele e produce Johnny no do sa in eri. What of all no do 24 hours na Nigeria? What of all no refinery na alwolo na Nigeria? Na fuel I na use buy ya na refine buy ya I will go buy ya. What of all na that is the case? E what are upon these two things so na the factors na so na the factors na or nife kaduma mgbe dollar kadonoma or na dollar donoma maka ibubata raw material or na ọkụ na adu 24 hours or na fuel I na refine ebe ya na ebupụta ebe ya I na egori cheap. Kedu ife ọzọ follow fuel I was go for means of transporting that goods na ọbụlọkwa in manufacturing that goods. You want to go? Kedu ife ọzọ follow? Alo onweghị anything na ya alụ na Nigeria get anywhere a na-alụ ma ties na Nigeria taa ọ na inwere idea bịa ka mkpoje na factory ebe a na-alụ ties ilu oke factory ebe a na-alụ ties a na-alụ cement na Nigeria a na-alụ zinc aluminium na Nigeria kedu a lot of things ka a na-alụ buy ya. The only problem emechakwu na Buhari ban no importation of foreign rice ụmụazị buy we base into elo rice stamelo ha koshalisi ha bo hancha niile ibeto rice we base into local manufacturing of rice efolia ndị buy na alụwa almost foreign rochester rice or local foreign rice jenene rice isi man kefo mana mgbe ha na-atụ ebe ndị ọcha ọtụkọ na ya emenwe all importation of rice ka Muhammadu Buhari siziri Nigerians wee ba into massive production of rice. Yes. So, kedu onye gbalụgo na whether na ịnọsịrị ọ na assemble fuel. The most important thing ka anyị lụọ more rice ya gafe consumption Nigeria. Then we begin to export to Ghana, Congo, Cotonou and some countries and ebubata foreign exchange into Nigeria. That is what is important. Onye gwadoro that you must produce something from the scratch before you wezo odogu. Yes, onye gwadoro ana m ele ife isi na Zambia. Closure, handmade closure unyao the best. Umwani neba confirm walum. Handmade closure unyao the best. Machine made, machine sold, adadumma. All handmade now the best. Now, in the China, they make that handmade closure. Na South Korea, sizie na border, bugate na China. Kerifa hajime because na labor too cheap na South Korea, but not expensive na China. So haluo na South Korea, he use cheaper labor. Eba meye bupatazie na China. E asina oblonde China na make closure. Inu na South Korea na make closure. I'm asking you, Inu Banana South Korea na closure or China? Yes, Inu Banana mmadụ chọrọ ịtụ isi je South Korea ije tụ isi or China or maybe Vietnamese hair and ụmụ Isiagas, but not South Korea. Inu dana maka South Korea hair. Yeah? So sometimes let people not be deceived. Let people not be deceived. Happen ifa. Look, let me tell you, Mass Dibia ni head, you push a stroke for 30 minutes, they end up saying nothing. I can prove it. Ofu was a water of video he had. Play. If any na hokulu in 30 minutes, man summarize hologia in 2 minutes. Ngo no way yasem here. Nye if I go nya na because the yama if on eku, if na Korea cow. Hey, right on. Yes, you know we want to go back to our own original nation, but yet we need to use standard in those. We dictate here how intelligent one of our own.
for example onye amara asụ oyiwo kịta na Igbo itibọrịbọ ka ewu mana onye ahụ nwere ike dụkwuo craft in another way but hence na o meghepụ ọnụ ka ọ sụọ oyiwo na ọ ya asụ oyiwo ọfụma itibọrịbọ ka ọwụ ọsọkwa enye na-asụ Igbo ọfụma mmadụ one ma asụ the main central Igbo izugbe mmadụ one ma asụ ya ịchọkwa ike ya na onye ọma asụ ya o nwere onye Nsụka ya wụbata Nnewi taa onwe onye Nnewi ya n'ife ọ na-asụ ọ bịa ya nụ nke ndị Nnewi na-asụ still I can a bridge of that communication among Igbos if not that central Igbo which is Igbo izugbe mana Igbo izugbe awụ o ihe eje akwụkwọ ewee kụzielu gị ịghọtago ife niile ahụ iwee mara ịghọtago so ngafu ebe a na-eme ụfọdụ argument a adịghị up ọ na-ewute m maazị dibịa edeceives na ndị be anyị stop deceiving our brothers. You are the highest agent of this agents of confusion and when an Igbo today. Stop it. You are not getting